Yo, big man, well done. Yes. Ekene mmadụ niile mmadụ ka nkọ ndị niile lụrụ ahụhụ in one way or the other to see that our son is brought here today for the mortuary. N'ụzọ pụrụ iche, after time Ogbuefi Melion Ejebu Waka, all the security commanders and all other security apparatus within our community and beyond our community, within Nnewi and Anambra State. Those people who thought it wise to come and assist in one way or the other on the death of our brother. Chieloka Ubajekwe, like we all know, was a very brave and brilliant, combatant security man. Very dynamic in reasoning, very courageous in the office where he works. And all of us knew him as I speak. So, was a very great man in terms of security operatives and security outfit, both in our area and in other areas where we may not define now. We thank God for his life. We thank God for taking his life. Because if and that is why we should thank God that God find it absolutely necessary for this great man to go and have rest. So we are now saying farewell and goodbye to him. We have nothing to say other than to encourage other operatives, other security outfits within our area and beyond our area. Wherever you are working, work assiduously. Because people are watching you.
and people are seeing how you are working. All these things are testimony people will be giving after your life on earth. Am I right? Yes. Just as we are saying about this young man. He was young, but he was brave, he was courageous, he was intelligent. So I don't know whatever to say, however to describe him, but I am asking God to encourage Chieloka's immediate family, his wife and his children, so that they will not regret that their father ever died. This we pray through Jesus Christ our Lord. Amen. And may Chieloka one piece of aqua this morning. Go away and never. Chineke ga na lumpulo bi na ndokona ha Jesus. Omo ndalo no. Okay. Okay. Madam. Okay. You're welcome. Onye isi, red numbers.
Almighty will surely repair it. It is Him that does impossibilities. For what God cannot do does not exist. Where's the home? All the insurance officers here from the Wabara units, led by Chisaba, you're welcome. The insurance. Don't worry. One more side. One more side. Manage the phone, fall aside. Fall aside. Man, look what I can fall. Gonna fall. We are Jida. Somehow. Okay, yeah, I got ahead. Yeah, I got ahead. But we try to remember. I just want that. The elder brother, please come and welcome him. The board heroes, please, could you please put on hold? Put on hold. Put on hold. Put on hold, please. Let's follow the proceedings of the culture, tradition, and tenets of Nnewi celebrity. Big boy. Our culture must be fully observed. Culture is people's way of living. Right? That is culture. That's the definition of culture. Commander. Commander.
Ka anyị jidezie n'onwe anyị n'ọnụ. Ihe ọ bụla anyị ga na-eme n'usoro n'usoro n'ahịrị n'ahịrị. Anyị na ọ batarugo na bịa o jere ije nke ọma, ọ gbara mbọ ọfụma, o biri ndụ ya were ndụ ya chụọ aja ka o wee dị mụ na gị mma. O mere ife Chineke na-achọ, o mere ife na-adị obodo mma. Biko na egbe niile a chere godoro. Let us avoid shooting, please. Please, please. Biko. Egbe so dị aghụghọ. Ọ gbara ọsọ ndị ya ọfụma. Ọ gbara ọrụ ya ọfụma. O jere ije ya ọfụma. O kwere Chineke ya ọfụma. Ọ̀rọ̀nyá ka na-atụrụ asị, ọ̀rọ̀nyá ka na-ebugide mmadụ, ọ̀rọ̀nyá ka na-arụrụ aka, ọ̀rọ̀nyá ka na-agwọ ọrịa na mmekọ, ọ̀rọ̀nyá ka na-eme akwụkwọ ọcha na-akọsị mmadụ, onye nwere ife niile, ọ na-ewu mmadụ anya ọkụ, ọ na-ọgbaghị ebe eziokwu, ya mee ụfọdụ anaghị. Jesus Christ. This is a much better than a very painful one. Thank you. Today before next event. Jesus Christ, hallelujah. Come on, oh man.
wee mee obodo dị mma karịa. Gbaa mbọ onye o nwere ike iji wee na alaeze eluigwe Chineke gbasara n'ụwa. Onye nwe anyị akpọpụtara n'ụbọchị taa maka ibu ya. Na mgbe anyị na-ayọ ezi nkasi obi n'ebe nwunye ya nọ. Kiriko kasie nwunye ya obi. Kiriko kasie ụmụ ya obi. Kiriko kasie ụmụ ya obi. Kasie ụmụnne ya obi. Kasie ndị bụ Ubajekwe niile obi. Kasie chọọchị dị na St. Mark's. Ma kasie ndị niile bụ ya na ya lụkọrọ ọrụ n'otu ụzọ maọbụ n'ụzọ ọzọ. Ndị ya na anyị were na-agba mbọ ka e nwee nchekwa n'obodo anyị. Tupu anyị na-ayọ ezi nkasi obi gị n'isi mmadụ niile. Kwee ka ofe elu ka anyị ga-efe n'ụbọchị taa. Anyị gbapụta dị ndụ ka anyị were wee mụta ife. Ka mmalụ na ụwa bụ ebe ngabiga ka ọ dị ọ nwere ebe ka mma anyị na-aga. Anyị ayọ ka Igbo were ọmalịcha ụbọchị wee gọziere anyị ụbọchị taa. Gọzikwa idozi ile ka anyị ga-eje n'afa gị. Ụkwụ niile ga-abata na kọmpaụnd taa. Onye nwe anyị na-ayọ gọzie ndị ga-esi ebe dị iche iche wee bịa ihe niile anyị ga-eme ka n'ikpeazụ sọ gị bụ Chineke ga-abụ onye a ga-ebuli elu. Ngọzi gị ga-adị n'etiti ụmụ gị. Ebere anyị bụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ebere nke onye nwe anyị. Nna nke bi n'eluigwe, aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, dịka esi eme ya n'eluigwe, na-emekwa ya otu ala. Anyị rita nke ga-ezu anyị n'ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwaanyị si gbaghara n'ime anyị ihe ọjọọ. Edubila anyị n'ime ọnwụnwa, ma zọpụta anyị n'aka ajọ ihe. N'ihi alaeze bụ nke gị, ka ike otuto dị na mgbe niile. Onye nwe anyị bụ ekpere anyị. Akwa anyị